Itiri ọgwụ oke na nni. Tinyekwa na gịnị? Na toothpaste. Tinyekwa na gịnị? Tinye n'ofe. Tinyekwa na gịnị? Okay, tinyekwa na rice. A na-eri. Nke ebe bụ n'obi gị ji tinye. Onwe ha. Afọ ole ka ị dị? Getting to 17 years. Ọ ga ka afa gị? Afọ Ebuka. Ebuka onye? Okwuchukwu Ọfịa. Ebuka Okwuchukwu Ọfịa. Ụzọ ebe n'ole ka izugoro ohi? Ebe na-anọ. Na-ewelite olu, na-ewelite olu. Ebe na-anọ. Ụzọ ebe na-anọ, be mmadụ ịnọ. Yes, sir. Nke ịma, ndị chetara. Yes, sir. Okay. Nke ka afa data woman ijere ori na nke ya rịpọtụrụ na security amish. Auntie Amara. Auntie Amara. Yes, sir. Ka ọ rịpọtụchara na security amish. Ịkwụrụ ụgwọ power bank. Yes, sir. Ọnụ kwụchara ụgwọ power bank ka ị batara gịnị ka ị mere? Ọgwụ oke ka etiri na nni. Itiri ọgwụ oke na nni. Yes, sir. Tinyekwa na gịnị? Na toothpaste. Na toothpaste. Tinyekwa na gịnị? N'ofe. Tinye n'ofe. Yes, sir. Tinyekwa na gịnị? Ọgwụ, sir. With rice, sir. Okay, tinyekwa na rice. Yes, sir. A na-eri. Nke ebe bụ n'obi gị ji tinye. So, onwe, sir. Onwe ha. Afọ ole ka ị dị? Getting to 17 years. 17 years. Yes. Wee nwee obi igbu one family. No, sir. Ị na-etinyezide snipers na nni ka gịnị mee? Ịma na sniper wee ya. Itinye na nni. Onye zuru onye rịpọtụ ọrụ na security. Itinyechekwa ihe a na nni zukwa ori ọzọ ebe ahụ. Gosi na ịdịgo harden. Yeah? Yes. By this age ka ị na-act like this. Ibuzi Igbo ime gịnị? Ọkwa n'Imo steeti ka a mụrụ gị? Yes, sir. Oge Ebuka bịa lụọ your mother ka ọ kpọrọgidere gị n'otu. Yes, sir. I wee batazie side a. Ka ebe village ihe a mere na Amish. Never. Ka afa the village? Eziama. Eziama ebe? Na Nkọfịa. Nkọfịa na ebe? Ọfịa Okwuchukwu. Dị n'obodo ebe? N'Eziama. N'Eziama dị n'ebe? Eziama nke dị n'Osumenyi. Na mgbaga side. Eziama ọ Nnewi ka Amish ka ụtụ? Ụtụ. Eziama ọwụ ụtụ? Bụ ndị ọfịa n'Eziama Amish? Yes, sir. Ị na-eme ka ọ na-ịmanye ihe, but it is deadly. Ị pụtara ụwa ọ bụrụ ori ka ịsa ịnụrụ. Nwokwu obi ọjọọ, onye kpọrọ gị security, ịgba mbọ chọọ sniper tiri onye ahụ na nni. Ọ bụrụ na m ejideghị gị, ị kwetere na ọgụ nwa mere datin? No, sir. Ọkwa ị kwetere? No, sir. Ọ bụrụ na m ejideghị gị, kwetere na ọgụ nwa mere ya? Yes, sir. And ọ bụrụ na those family nwụrụ, onwe ka esi kwete na ọgụ nwa mere ya? Enwe ka jecha ofu onye aka ịdị ọcha jide. Ka o si dị ka Chineke God ama mponichi gị n'ụwa gị niile. Thank you.